This video is gonna be in Igbo language, so please don't be angry. And it's for my beloved Igbos. Ndị be anyị nke dịka unu men, ka onye chiri ya zelu, dewo no na-efuola chi. Ife m chọrọ ikwu maka ya maka ihe nnọ anọ mferefere na enwere pandemic na-achị isetu. And ife na-achị isetu, ọ na-asịkwana na mbụ onye asịrị mana anụ m na ndị obodo ndị be Eliza na-arụ ụlọ gịnị nwanna nke bai n'Enugu steeti. And ka ha si eme ihe a bụ ha bịa rụọ, ọ bụ na ha chọrọ iji aka ha wee mee operate otu ha si chọọ ime, ha were aka ha na-eme the thing, ha enwee branch 1 or 2 branch n'ebe ahụ ha chọrọ ime eliminate. Ndị ha chọrọ enwe ịkpakụ, ha bịa nwee strong branch n'ebe ahụ. Enwere ike na-esi nke prove ihe m na-ekwu, enwere m prove mana ife nnọ ọ na-emekwa eme o. Ọ ka mma na ikere nkwụcha. Ndị be anyị si nọ ka nyochata mere mgbọ ji tụọ enwe n'anya ka ọ fụchanata dị sure ma ife a na-ekwu eziokwu ma ọ bụrụ eziokwu. Ọ ka mma na ikere nkwụcha, enwe ife iluzu na ka ihe anyị nwere ike ime. Ozi m chọrọ ịgbasa ya bụ mkpọrọgwụ, mkpa akwụkwọ. Ndị be anyị ike nkwụcha, wepụnata obi, wepụnata uche ife gbasara ọgwụ oyibo. Ife ọ na-eme kịta pandemic ha si na ọ na-achị land bụ secret one. Like mụ nwanne obodo oyibo Germany ka nnọ, o nwere ihe nnọ na by now o nwere ọya dị like corona no available kịta now, mana ha si na enwere mandate ndị mmadụ iyi mask ma ndị mmadụ ime nke enu ma nke ọzọ. Ha chọrọ ka o spray, ha chọrọ ka ọtụtụ ndị mmadụ nwụọ. Ọkwa ife ndị achọ now. Ọ bụrụ na be anyị ihe niile ha ji na-eme since bụ ka o wee rute ndị be anyị aka, mana ọ na-abụ ha gbachi izu ọjọọ a ọ bịa wuo ha n'isi dị mọ. Mana kịta ha ji idea were nwayọ na-apị bọtịn ha, mana ama n'ike nke Chineke na ụmụ Igbo onwe ife ga-eme anyị, onweghị ga-eme a na be anyị nke ọ ga-eji bụrụ ụmụ be anyị ka ihe ga-eme, ọ ga-emenata. Mana kịta ha na-agbara anyị anya nke ọjọọ. Ọkwa ha mere ka civilization dị sọsọ na obodo ndị west na obodo ndị north, ha na-efilu na ha na-emegide anyị. Ndị be anyị na-awa ngolo na-eme ife ha ka ha si, mana the things okwu wee nye aka kwachinete ndụ anyị. Ọya na-efe efe aha na nso. So nke onye na-anụ olu m kwetere n'ihe m na-ekwu, ị na-eluzu anything. Sọsọ ihe ị kwesịrị ime gbachafuru onwe gị anya, ịkpachafuru ndị ụmụnne gị anya, gwa ha ka onye ọbụla wenata aka n'ọgwụ oyibo. These days o nwekwere nke mfu mbọsị a, klip mfu mbọsị a, ọgwụ megoro expire ka ndị mmadụ bụ wee bunata. He ndị NAFDAC gị nwanne eje cheki ọ bụ na ọgarọ, ọ bụ na o nwere poisonous gịnị nwanne. In other words, ndị a chọrọ igbu ndị mmadụ, ndị a chọrọ igbu mgburi this time. And ote na ha kwadowere ihe a, o nwebeghị ife emebe, mana ka ị ghara ịbụ a victim. Ọ ka mma ka ị eri na karịa iricha dachi ụzọ. Ọ ka mma eri na karịa irisia wee jebe mkposi afọ asawa. Ọ ka mma ka ịra. So mgbakọta okwu m taa bụ na anụrụ m ferefere na ha bụọ ya na-efe efe wee na-ebugharị, ọkachacha na be anyị. Ha chọrọ ka ha butuo ya ebe ọka ukwu. Unu na ha na-arụ n'ụlọ ha na n'Enugu. So onye niile na-ahụ means ha ga-eji wee deliver their project on their own. Ọkwa ihe ha na-agba mbịa. So ndị obodo ndị Eliza mkpọrọ afịa bụ obodo ndị na-achị achị, ndị Britiko maazị ndị ọzọ ga-akpọ. Achọrọ nke ihe a dị na be anyị. So ka Chineke zọba anyị, zọba ma gị ma mụ ma onye ọzọ, ka anyị biri n'udo ma na-aga n'iru, chekwaba ụmụ anyị. Nwere ife ga-eme anyị. Ụmụ Igbo anyị bụ ụmụ Chineke onye abịama.
ọya tinye aka n'ife share button na-efesa ozi ya, mee ka ndị ọzọ mara na Chineke kwụ anyị n'azụ, mana ka onye ọbụla aka enkwucha ka ihe ọjọọ ghara ime na be anyị. Ya ka ọ dị mbọsị ọzọ, bye.